me come up. You put near you. See, I didn't coach you. Now I got you. You go back to one pocket. Wait a minute, son. And I think I did. And I'm coach you. Yes, I'm Ugochi tubelu. Welcome, my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị ochie ga-adị front and back. Faja sikala aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepere chọọchị fa, obodo ụka abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana sị na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwa n'oge awa nke eziokwu. Anyị abịara taịm anyị ji abịa. O nwere ihe merenụ, so ọnya mere, mana udo dị. Abịakwa n'oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu niile agba. Anyị abịa n'ụbọchị tata bụ eke, nnukwu eke. Ama na ụfọdụ amara na-enwere nnukwu eke, nwee obere eke. A na-akpọ ya eke oru. Enwere eke oru, nwee eke ụkpọrọ. Eke oru bụ nnukwu eke. Eto enwere eke nnukwu eke na nka taa. Next 4 days ga-abụ eke ụkpọrọ na iji obere eke. Yes, ama ndị nwere ihe mmụta taa. Ọ ya ka oge awa nke eziokwu ji wee bụrụ karịcha maka na ya amụta ile ofu ihe n'ụbọchị. Yes, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ihe gịnị kwesịrị ịma gbasara ndị Amosu na etu ha si alụ ọlụ and how to avoid them. Yes. Mana before I gaa n'ihu, o nwere ike ọ bụrụ abụ izi na-afụ na social media. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Anọ m na oraifite na Anambra steeti. Yes. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi n'ụkazi ọrụ mmụọ dị iche iche. Abụkazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration by ministry. Every Monday and Thursday ụbọchị anyị na-enwe counseling and administration using ọdịnala method. Yes. Then
Cancel na you free. Mana ịgba afa ya na-akwụ na-akwụ ụgwọ. Yes. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị agwụgo. Anyị ebidokwa nke ọnwa Febụwarị. Ọ ga-ebido na Febụwarị 6th. Kwụsị na Jenụwarị 19th. Ịchọ isonye na ya, echatị m na WhatsApp. Ndị na-esonye bụ ugo amarago ka esi eme ya, mana maka gị gbawa onye ọfụ. Ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests. Echatị m na WhatsApp, make donation token to the account number. Yes. Then I agwasị details here. I chọrọ from you your full details and the account number you get for the token. E wee bukuo gị na ya bụ aja a na-achụ 14 days. Aja mbụ n'elu na-achịpụta ihe. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ọbụla ya na-ahụ na temple. Ị nwere ike isonyere anyị from any place all over the globe. Ọ bụrụ ihe ị kwesịrị ịma. Ịchọ ya send message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Anyị abịa n'ụbọchị taa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata dịka nsi wee kwu bụ ndị amoosu na etu ha si alụ ọrụ na ihe ị ga-emetụ afọ ije ka a ghara ịda akpasara gị ihe ma ọ na-emeghị ihe ahụ. Then ọ bụrụ ya ndị amoosu abụọ ya anyị kwụwa na amoosu enwere ụzọ ihe ịtọ nwere enwere ike ụzọ ete nwere ike isi n'aka mmadụ amoosu. Enwere amoosu mmụọ, nwee amoosu mmadụ, nwee amoosu mmadụ pụtara onwe. Yes. Gịnị bụ amoosu? Amosu were living thought, living witch, living spell. That is acastry to anybody. The primary purpose of it is to bring misfortune, bring the person down, so that the person will not be able to sleep, Ọnya bụ ihe ị kwesịrị ịma ndị nwa amoosu a. Ghọtara ya? Ọnya bụ ihe kwesịrị ịma. Ọnya primary purpose ha. Enwere amoosu mmụọ tara mmadụ maka ihe na onye ahụ emere ihe atụrụ anya n'aka ka o mee ka nke mbụ. Yes, mmụọ nwere ike ịda amemesara gị ihe ka ị wee jụọ ese ka ihe na-eme. Yes, it's a spell because it's to pull you down. Ka ị ghara ị na-ebe kwesịrị ịnọ. Ka ofu nwa amoosu mmadụ tara ibi. Amoosu mmadụ tara ibi ewu mgbe mmadụ na-esend negative thought, negative energy in order to stop you. Ka ị ghara ị na-ebe kwesịrị ịnọ maybe out of jealous or out of wickedness. Then ọ gwara amoosu mmadụ metara onwe ya maka na mgbe ị na-asọ ị na-emebi nsọ ala. Ị ga-eji aka ọ na-enwetara onwe gị ihe ibiri. Ka nsogbu dị iche iche maka ihe na-emere nsọ ala. Eneghị anya na ị na-ejekwu nwunye mmadụ ma ọ bụ na ị na-ejekwu nwee ka na-anọla ejigbuti relative gị ma ọ bụ na ị na-eme ihe ọbụla bụ nsọ ala from A to Z ga-ebutere gị ọrụ akwụ n'otu. Ghọtara ya? Ihe a bụ ndị amoosu ihe eji mara ha ahụ ibutere gị ọrụ akwụ n'otu because na unu adịghị adaba gara uko. Ghọtara ya? So nke a bụ ihe ị kwesịrị ịma. Then wee kọwaa ndị bụ ndị amoosu wee living thing. Ya kpatara eji wee nwee otu ndị amoosu. Ghọtara ya? Ndị amoosu nwoke na amoosu nwaanyị enwere ndị otu enwe ize fraternity. Yes. So ndị amoosu anwa ọrụ ha bụ to pull things down. And as long as you are living in this world, onwere mgbe mmadụ niile ga-alike gị. Onwere mgbe mmadụ niile ga-wish you well. Some ga-awụ ndị akpọrọ enemy of progress. Ọrụ ha bụ imeke sure na ha akwaturu. By that singular act, wish, mmadụ wish because ọ ga-abụrịrị a nightmare to you. Amoosu bụ onye a na-ata gị. So as long as you are here on earth, mmadụ ga na-ata gị amoosu. Even Jesus ndị ụka ọbịa, despite the things akọrọ ya akụkọ ihe ndị o mekasịrị aka o nyekasịrị ndị mmadụ, yet enwekwara ndị chọrọ crucify him. So as long as you are living in this gross material, yes, this dense world, ị ga-afụ the art of jealous. So you cannot please all. For that reason, once you are here on earth, there are some people that they don't like to see your face.
or they don't want you to succeed in life. That is Amosu. Then they will always send that negative thought, casting spell, in order to pull you down. Whether they will succeed depends on you. Yeah, has what they're gonna Notaria, Marco, he will keep it avoiding that most one. As long as since him alcohol. Oh, yeah, but for the way, and they are almost they are killing Damos last 6 months. Nakata every 6 months, or they killing Damos every 6 months. Yes, someone didn't kill Damos every 4 months, but they every 6 months. Depending, Niha Sonia, here and here, they put in Amosu, the Mandia. Notaria. So Amosu on one of the all one about Chalo, Alo, yeah. So here are the surprise. Mania goes on Yabuna. Now, as long as you are here on earth, any negative thought over and them mother send against you, in order to pull you down, whether more mother or keep it at home. I may hear consider email where put all those trash and garbages into trash, into waste bin. It's just a matter of time. They will those amount of garbages will still increase. It's just a matter of time. So I'm going to Makana na ejidegoro ndị ilo gị tata etu ihe nọ na-eme anya na ejidegoro ndị niile bụ ndị ilo gị na ndị niile na-echere gị aja echiche tinye ha n'ụlọ mkpọrọ taa. I can tell you it's a matter of months, years. I get one new set of enemy. As long as you are living in this gross material, the world of imperfection, ị ga-enwetarịrị ndị ga-agbakwa gị asị. So if you know from time to time work, ihe dị mkpa abụrụ na ndị mmadụ na-echere gị aja echiche bụ ihe dị mkpa. Ihe dị mkpa bụ whether etu isi kwado it be protected so that whenever they throw those garbages at you, ọ bụrụ na ahụ igwe ka atụrụ ya ọ ghara imetụ gị. Then since ị malụgoro na echiche ọjọọ ndị mmadụ na wickedness ndị mmadụ n'ebe mmadụ nọ enwere nkwụsị, so ihe ị ga-emedozi bụ ịkwado onwe gị ka ihe anwa echigbo ọbụla mmadụ chere gị aja echi ka ọ ghara imetụ gị. Ịghọtara ya? Ka ị ga-esi kwado nke a wepụ aka na ihe ọbụla ga-ebutere gị nwa Amosu n'onwe gị. That is, ibutere onwe gị ọrụ akwụ n'ihe ibide nke ị metara onwe gị by your lifestyle. So ihe ọpụta bụ na ị ga-akagba ahụ na ị na-eri ibu a worthy life of education. Have good thoughts. Iche na mmadụ njọ ka njọ gara ịbịakwute gị. Na-ebi a good life. Wepụ aka n'ihe ọbụla bụ nsọ ala ka ị gara iji aka ghara chere agbarị gị onwe gị ma ọ gwụrụ ọkụ wuo onwe gị. Ghọtara ya? Ka law of karma ghara ịda afụta gị na-ereta ọrụ those bad things ị na-eme back to you. By then ọ bụrụ arụra garbages ọ gbara Amosu iji aka nwetara onwe gị. Ghọtara ya? So one, ụzọ mbụ ị ga-eme ka iwe gbanahụ Amosu and Amosu activities around your life is live a good life. Especially those things ị mara ọ bụ nsọ ala, avoid them like plague. Zere ha dịka ọnya na-efe efe. Ghọtara ya? Ka ofu ụzọ nke bụ anyị ga-esi gbanahụ ndị Amosu bụ ọ nwere ndị na-eje agwọcha ọgwụ ekuwe na befa ụdị nọ na-ewe jide Amosu ịbịa. Ọ nwekwara ike some of them nwere ike ịdịcha obere effective mana ọ bụrụ ha ncha, and depending na ihe butere nyawa Amosu. So agwara gị the first thing ị ga-eme wu legit bụ avoid ya ihe ọbụla bụ ọtọnọ na ndụ. Ebi ndụ iko ị gara iji aka were agba gbuo onwe nke ofu. Nke bụ ihe ọzọ ị nwere ike ime bụ ịgbabana nchedo mmụọ. Yes, ịgbabana nchedo mmụọ anyị kpọrọ ịkụ mmụọ mbaba. Ịghọtara ya? Ka nkọwara gị ihe ịgbabana nchedo. Mgbe anyị na-eje ụka o nwere ebere anyị na-ada ebe mgbe ahụ anyị mechaa ebere anyị sị ka anyị committie our life and existence into the hand of God. I say into the hand of Blessed Virgin Mary. Dịka anyị si aga mgbe ahụ maka ndị ndị Catholics, anyị agbaba na nchedo gị. We ran into your refuge. Ịghọtara ya? Yes, anyị agbaba na nchedo gị. O nne nke Chukwu dị asọ n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ife abụ na ife dị egwu, Virgin dị otito na ngọzi. Ịghọtara ya? So na ndị ụka ọbịa makwa uri
mkpa ọ dị mmadụ ịgbaba na nchedo ghọtara ya. Etu anwa ka anyị nwa si akụ mbamba to arụsị. Enwere arụsị ọbụla nwere arụsị bụ entity of power, and arụsị ọbụla nwere ihe reason arụsị a ji wee dị. Enwere ndị arụsị ọrụ ha bụ iweta ọmụmụ, nwee ndị aka ọrụ ha bụ iweta ihe ọma favor, nwee ndị ọrụ ha bụ ije ọgụ. Ịghọtara ya? Ọ bụrụ ndị ụka akpọ ya archangels, ndị ọwa ije ọgụ. Nwee Gabriel, ndị ọwa ibute ozi ọma, ibute ngọzi. Ịghọtara ya? Those arụsị a, o nwere arụsị ụfọdụ n'ala Igbo, nwere ihe eji hiwe arụsị ọbụla, o nwere ihe arụsị na-arụkarịcha. Yes. O nwere arụsị bụ purposely maka ịchụ ndị amoosu, like ihe eji na nchegbu. Yes. Ihe eji na nchegbu na ọ na-eme ndị amoosu taatị, ọ na-eme ha ncha, ndị amoosu ndị otu nzuzo. Ịghọtara ya? Aka gị dịghị anọ ọcha, mmadụ chi ịta gị amoosu ma ọ gị megide gị. Ihe eji na nchegbu, arụsị na-apịwa ndị amoosu azụ. Ịghọtara ya? Etu akọ dịkwa ọkwụkwọ ike nwoke arụsị ndị ọzọ na-achụ amoosu, mana o nwere arụsị purposely for ya. Now, ọ bụrụ na arụsị anwa, ọ bụrụ na dị arụsị idebe iwu ya jee kụọ ya mbamba, ihe ọ pụtara bụ etu a ndị ụka si asị ya gbawa na nchebe gị, onye nke Chukwu dị asọ, etu a ka isi gbawa na nchebe ya. Ihe ọ pụtara bụ na onye ọbụla sịrị na ọkụ ọbịa megide gị na ịnwere mmadụ na onye nwere onye ga-ekwuru gị, arụsị will fight because you already ran into the refuge of the arụsị. Ịgbatago na nchebe wee si ya biko achịkwaba gị na ndị iro na-asịkarịrị onye si ka ọ bụrụzie gị na ya ọ bụ onye na mmụọ. Ịghọtara ya? Ka nkọwa ka iwe ghọta ihe bụ mbamba. Mbamba, when we are growing up, ị nwere ike na o nwere ihe i mere asị nwatakịrị, wee chụgba gị ọsọ, i wee gbaje uje n'ahụ okenye, wee jee gbaje n'azụ ya, wee jesịa akụ mbamba, ịkụọ ya mbamba. Nke bụ eziokwu bụ na okenye ahụ ama ekwenata ka onye anwa na-achụ gị ọsọ tie gị ihe. Ime ihe ọ ya eme, onye a atụrụzie gị bịa, o wee ajụ onye a kere ihe ọnwa mere na-achụrụ ya ọsọ. O wee sị ya nwa afọ nwa nkwọ o ji mee nke a mee nke ọzọ. Ihe ọ ga-eme ewu ọ ka-achụ ka ọ mara ihe mere na-ese ka o mee udo. Ọ bụrụ na onye a na-achụ ya ọsọ na mmegide, ọnwụ ọnụọ ya agaghị emetụkwana nwa. Ọ bụkwa na nwatakịrị ya ebere ọfụma, ọ ya asị nwa m imetara ọfụma, ọ dụcha agha ọdụ ha wee bụ ọ ya agwazi onye anwa na-achụ gị imelitere nwa ife n'ọdụ n'azụ m, kama mgbe ọ bụla odisi n'azụ m ịchọzi iti ihe itie. Ịghọtara ya? Ya ọrụ arụsị ahụ. Ihe ọ pụtara bụ na bifo ihe ọ bụla eme gị na ọ ga-amalị gị, as long as na ịdara iwu na imere ihe ada na-asọ nsọ, ọ ga-echekwa gị. Ịghọtara ya? That is another way. Mana ịmadogo ọ bụrụ mmadụ enidere ịgwa gị na ọ bụrụ na ị nọ n'ụdị arụsị dị etu a, ịmadogo ọ bụrụ na ihe eji na nchegbu na nwunye mmadụ ga-ejekwa nwunye mmadụ imeme ihe ada na-asọ nsọ, ime agwọ ọgwụ ka igbuo mmadụ, kpọọ mmadụ afa ka igbuo mmadụ, imeji ori, imeji egote ori, ịmarụcha ihe ndị ahụ arụsị na-asọ ngwọ anyị omenala Igbo sụọ ya. Mmadụ ọbụla enwere ike ime gị akajere na ọsị nwaanyị ji dị ndụ, ma nwaanyị ji na-eri nri, ma nwaanyị ji rute ụlọ ka ya taa gha amoosu, onye enwe problem. Ịghọtara ya? That is the thing. So ị na-achịkwara akụwagoro m 2 ways iji wee nwee ike protect onwe gị from ebe ndị amoosu nọ. If not, ibi ngụ nwa na onwe gị bụ onye akpọrọ oku, weda ma ị na-arụ n'ụka ma ị na-arụ n'ụdị ọdịnala, ndị amoosu nwere ike idemebi ọrụ gị. Ndị amoosu nwere ike ihe ọma achọ ịbịara gị edemebie ya. Nwere ike ọ bụrụ afọ ịgbasigoro kwesịrị ka ọrụ aga, ndị amoosu edemebie ime ha ji mebie, maka na ọrụ aga eri utore ọrụ a. Ọ bụrụ na ọrụ aga iri the places you country in order to ichie ya unu, in order to pull you down, in order ka gị nwa ghara ị na-ebe kwesịrị nọ, they will pull you down, mee ka ya bụ ọrụ jee gbalụ ya bụ ọrụ ka ọrụ a ghara ịga, ka afa gị ghara ịpụta. Etu a ka ọ dịkwa gwa onye na-ekpe ekpere nwee ministry. Ọ bụrụ na ndị amoosu na-edistọb ministry, ya ministry will never grow. Ha ga-eme ihe ọbụla ga-eme ka ị ghara ide enwe success rate. Eziokwu, weda ma iwu dibịa ma iwu na-arụ n'ọdịnala na-arụ n'ụka, nke bụ eziokwu bụ na onwere onye nwere, ọ bụrụ mmadụ na-aza ekpere, Chukwu na-aza ekpere. Yes, mana ọ bụrụ na ministry gị ma ọ n'ọrụ ị na-alụ n'ihi na-enweta 70% success rate, that is mmadụ 100 bịara nke gị, mmadụ 70 enwee success rate,
You are doing fine. Because even when Jesus was born in the conquer. You know that? So you're not checking while again. Even though you have a sudden Amosu, how will you get up to business? How we can have what you all again? How will you get up to your future? How will you get up what you all again? Or that what you ministry or you kind? Amosu, Abron Dan, America. You deal with them decisively. Natalia, you want to join Uncle I could see Basaran Amosu, the him will ime to avoid them. Makana, I won't at them, but I say me, I chicken them at Damus. I never of me, they would never was not on Damus. I know we yet in a chamber. Where was ye? My actually, they can only Damus. I must say, I can more, I believe, but they can't Damus it is here. Yagas, you want to join Uncle send the other message that was up 0805 78 37 672. In the next video, to start and the other. Yagazin. No for January, I am a fan of the year. So sorry, fan of the month of January. You need to give man and you know every month. I can wear the fan of the month. Yagazin. No for